nke abụọzi nke ndị nze na-etiri anyị ọnụ. Ihe m bịara ebe a bụ ka anyị peli ya nwoke na nwoke. Isi na isiri ike, dowegodi mma anyị ji n'aka. Dowe mma anyị ji n'aka Udoka. Maduka, biko eji m Chineke yọọ gị. Abịa m ebe a ka mụ na gị nụbụ ọgụ. Esi m ugbo, ike gwụrụ m. Enwe ihe na-esere mụ na gị. Biko, hapụ nka nnaba. Iyi na-akọ bụ aja mbele. Isi na isiri ike, Udoka, dowe mma anyị ji n'aka ka anyị pere ya, ka m gosi gị ihe Dike na-eme. Onwero ndị nze nọ ebe a. Dowe mma anyị ji n'aka Udoka, dowe ya n'ala. Maduka makwara adịghị m atụ gị ụjọ, maka esi m na ezinụlọ ndị siri ike, ndị na-adịghị atụ egwu. Mbọsị ọbụla mụ na gị hụrụ, aga m etigbu gị, mana mbọsị ikpe abụrụ mbọsị ọgụ. Hapụ nka nnaba. Amaga ka onye na-ekwu ogologo okwu adịghị n'ụka mgbede. Dowe mma anyị ji n'aka ka m gosi gị ihe Dike na-eme. Dowe mma anyị ji n'aka. Ndobe mma anyị ji n'aka. Ke m kewu ndị Joka uwesika uwa diomimi uwa poronko uwa joka uwesika uwa diomimi uwa diobu tonye si bi uwa ya koneme otu isi kpete n'ụwa ka ị ga-eme maka ọgụ dịrị mmadụ na mmụọ, maka ọgụ erikala mmadụ na mmụọ, ma gị malụ na ife dị enu mmadụ kwanị mma, ma gị malụ na ife dị mma na ọ bụrụ otu anya n'afọ. Gini mere gị? Onye mere gị ihe a? Dayo! Ofe nnukwu ụda. Onye mere gị ihe a? Udoka! Onye mere gị? Dayo! Dayo! Ewu! Okwu nwanne m nwoke anyị adịrọkwa ịbụ. Anyị adịrọkwa ịbụ. Kwuo. Doka!
Udoka. Hey. Udoka. Mmaduka, ebe a ka ị nọ. Ihere gị bụ nwoke na-eme m. Nekwe na ebe m na-esi nri mụ na gị na-abụọ na-eri m yọrọ gị kemgbe ụtụtụ ka ịlụzie elu m. Mmaduka ịlụzighị ya. Mana gee ntị ka ịnụ ihe m na-ekwu. Ọkwa ifuru ihe na ịchọghị ịlụ m ga-alụ ya. Ịma ihe ọ pụtara na ọ bụ na m lụọ ya na ọ bụ alụ na obodo ụmụ dike. M ga-alụ ya ka ihere ahụ chọrọ ime gị ka o mee gị Mmaduka. M ga-alụ ya n'ike ga-agwụgwọ m. Ndidi Amaka, ka m gwa gị nke bụ eziokwu. Efere ebe anyị na-esi nri, nke bụ eziokwu bụ na achọrọ m ka mmiri magbuo gị na ụmụ nwaanyị mụrụ kpojuru m ụlọ. Ụmụ nwaanyị mụrụ kpojuru m ụlọ, achọrọ m ka mmiri magbuo gị na ha ebe ahụ. Mmụọ bụ Mmaduka, mmụọ na-atụ egwu. Ụmụnna na-abụ na-aga n'ụzọ a na-ebere m ube. Ka ị na-echechara anya ị ga-enye m, ọ bụrụ ụmụ nwaanyị ụmụ ya ka ị kporo kpojuru m ụlọ. Nke bụ eziokwu bụ na ị chọrọ ka m nwụọ, ọkwa ya? Ka ị wee buru ukwu gị a nkwụrụ ụgwọ ya wee na-ebugharị na-enye onye ọbụla chọrọ m, ọkwa ya? Ndidi Amaka, ka m gwa gị nke bụ eziokwu. Ego m ji wee nụ gị bụ Ndidi Amaka na-amụ n'iyi. Ego m ji nụ gị ọ na-amụ n'iyi, mana ịnwa anwa mee ya Amadioha akụwa obi. A na-ekwu okwu ego ole ka ọ dị gị ka ị kwụrụ? Ichere m ama ahụ Mmaduka gwagodu m ego ole ka ị kwụrụ? Ichere m ama na ọ bụ nna gị nọtara m n'ime ụlọ a. Mmaduka gwagodu m ego ole ka ị kwụrụ? Ihere anaghị eme gị bụ nwoke, ihere anaghị eme gị. Ọ bụ na ihere anaghị eme gị, ihere kwesịrị ime gị. Mmaduka, ihere gị na-emezi m. Ị na-anụ ihe m na-ekwu? Ihere gị na-emezi m. Ego ole ka ị kwụrụ? Ị kwụrụ afụ ka ọ tọrọ ka ị kwụrụ. A na-ekwu okwu ndị nụta nwunye ha ịpụta kwuo, asị ụmụ nwoke pụta ịpụta. Ihere eme gị Mmaduka, ma ihere eme gị. Ike ga-agwụgwọ m. Mgbosi ọzọ ị ga-anwa ya anwa. Ndọwa gị agba onye agha. Ihe mere gị, onye ga-eme m ihe eme gị. Ngwa bịanụ ka ebe a. Bịanụ. Mụọ bụ Mmaduka. Ndidi Amaka nwere ego mmụta mbọsa. Ekwe ka Mmaduka ga-esi mere na ebe ya wee mepịa mkpụrụ ise. Ahụ nke ahụ bụ ebe. Cheers. Come back. Ọjala. Nke ahụ nzu. Ọ dị mma. Nnamdị. A sị na ugwu bụ nkwenkwe nwaanyị ji mụọ ebe. Ọ ji eze dị eze nọ. Cheze. Ibu okele. Ama na ọmụ aka uru ego ọjọọ. Ọ bụ m kele. Eziokwu. Igbo na-ekwu okwu. A sị na o wetara ọjị wetara ndụ. Ọjị anyị wetara ka anyị taa ya atata ndụ. Ma anyị onwe anyị mezi n'ụlọ anyị. Nzu na ebe a bụ maka udo. Anyị na-asị ka udo dịrị anyị udo dịrị anyị udo dịrị anyị na Eke, udo dịrị anyị na Orie, udo dịrị anyị na Afọ, udo dịkwara anyị na Nkwọ. A sị na ose ọjị a
na-egosipụta ugwu na mbuli elu. Ka Chukwu okike Chike Abịama, ndị nna anyị ha na ndị chi niile anyị na-efe ekwekwana ka ihere eme anyị o. Ekwela ka ihere eme anyị o. Ekwela ka ihere eme anyị. Nnamdị ọjọọ agbazuru agbazu. Eke, Orie, Afọ na Nkwọ. Ngwa were n'aka ọjị gị. Azịnze, nwaanyị ma nọrọ ya, nwa m nwoke chere ama egwuregwu dịka ebe akwa. Asịkwa m, ọ dị mma, ọ dị mma. Nnamdị nwa m, a sị na ekwe na-akpọ onye ka o si eme o. Maka na okenye ndị ka mụnwa na-achọta ụmụaka, ma na-enwe ihe m hụrụ n'ụmụaka ahụ. Ihe m ji achọtawa gị bụ na m hụrụ na ndụ ị na-ebi pụrụ iche na ndị ọgbọ gị niile. Esi m na nke nwanne gị nwoke Udoka. Etu m si ihe ụtọ Udoka, obi adịghị m mma. Maka na ọnọdụ ihe mgbu ahụ Udoka nọ ọtụtụ abalị niile agafere agafe ka Udoka ka nọkwa ruo taa. Icheze, ọnọdụ nwanne m nwoke a gbagojuru anya nke ukwuu. Nwere ihe ma m ga-eme. Ahapụrụ m ya ndị ichie na nna nna anyị ha ka a jiri aka lụrụ anyị ọgụ. Ihe a dị ka mmiri na-ebu ala, onye nwe ya na-ele ya n'anya. Mana ihe ị ga-eme ka atọ m ụtọ n'obi bụ ụtụtụ echi kulie ma ezigbo ụzọ pụọ chọrọ anyị ka gawa. Ị hụrụ otere oke tere ọzọ niile ahụ, ure, ogiri bụ ọgwụ ofe, chọrọ anyị ka gawa. Maka ihe nyere dibịa ndị ọzọ niile n'omume ka anyị ka ga-eme. Ị na-anụ ihe m na-agwa gị? Ka anyị hapụzie asị agwọtụrụ mbe, asị agwọtụrụ mbe, chefuo maka ndị ahụ niile, gaa na nke anyị ka. Ihe ọ bụla ọ gwara gị mee ya etu ahụ si gwa gị. Ị na-anụ ihe m na-agwa gị? Ma ụzọ pụọ. Anaghị m ikwu Chineke, chi anyị na-efe ga-agọzi gị na enyemaka ị na-enyere ezinụlọ a. Ngwa ka m garugodo ka m gaa hụ ndị ebe m nọ. Dike a mara amara, odogwu a na-asị na abịa, ekene gị. Nke bụ eziokwu ka m ga-agwa gị nze. Maka ọgụ a mere ihe eji nara m ana ma obi adịrọ m mma nze. Maduka, a sị na obere nwa na-amị iri enu na obi ga-esi ya ike. Maduka, obere nwa na-achụ ụmụ anụmanụ ọsọ, odogwu. Mana odogwu karịrị odogwu. Ka m gwazia gị nke bụ eziokwu, Maduka. Enwere mgbe m ji nara gị ana gị. Nwekwana m ike nara gị ana gị. Maduka bụ m nze. Nze adịghị eri onu na-abọ. Ana m ekwu okwu ka o si mee. Emeti m ihe. Ịmama m ụla. Enwere ihe ị ga-eme m. Ị bịa n'ọgwụ, anọ m ya. Enwere ihe ị ga-eme m. Kedu ihe m ga-atụ mmadụ egwu wee tụọ asị? Ụwa niile bụ ndị obodo ya achọpụtago nke bụ eziokwu na Udoka na ndị be ya nwana. Mana ana m agwa gị taa, n'eziokwu m kwuru n'ala ahụ debere gị ndụ iji dị ndụ kịta. Mana ọ bụrụ na m ji asị na m ji aghụghọ nara gị bụ Maduka ala gị wee nye onye ọzọ,
ka mmadụ ọha were m tupu chi ga-efo. Mba nze. Orube n'ụdị ahụ. Orube n'ụdị ahụ. Orube n'ụdị ahụ. Ọ bụ maka na echefugo m ana kamgbe eri. Etego ori nchefuru ana nze. Ọkwa dị enyego Udoka ya bụ ana. Ada m ekwuzi okwu ya. Ekwucha ka werezie nnọọ ihe taa n'abalị ka ọ bụrụ anwụnta. Biko. Mana o ebe ka isi. Maduka. Onye amara ebe mmiri bido ma bịa ada ma ebe ọ nọ wee kwụsị. Were ire gị gụọ eze gị ọnụ. Maka na mụ bụ nwa mmadụ odogwu Chukwu kpọrọ ọfụma. Kwulu eziokwu wee zọọ gị ndụ. Isi na m chọrọ ịnara gị ana gị. Nsogbu adịrị. Anụgo m ihe i kwuru. Akwesị na ichefugo chefukwa ya. Chefukwa ya. Maka na ọ bụrụ na ọ bụrụ ya. Mpịtị ga-ekwe ma mgbe oge ruru. Nsogbu adịghị. Esi na bụ Udoka nata. Udoka ọzọkwa. Nze. Udoka ọzọkwa. Ifugo na ọ na-echi si anụrụ m ọgụ. Ofu Udoka a na-ekwu okwu ya. Nze. Ha! A sị na nwata ama mpata jere palụ isi nne. Aka aṅụ na oyibo akara ọna. Oyibo ka na ya aga aka dị. Ezipụgo m nna m ndị. O jefu eze m oke eze mmụọ, nnukwu eze mmụọ. Ị hụrụ atụrụ? Ọ ga-ahụ ndị ekpu ebibi. Nke bụ eziokwu ga-apụta ihe. Ihe niile a mmekọrịta n'abalị n'okpuru anyanwụ. A ga-agba ya ọtọ. So ka ọ dịgodu ka ọhịa dịgodu ka enwe ara na ya. Ya bụ na ihe niile e mere na nzuzo na ha akwado ịpụta ihe. Mba, ọma nkwa omume. Ọma mme, mba. Ka m bịa ka njefu nwoke ma.
mmadụ mere EKWUEME nwanne m nwoke ihe ọ na-abụ ntụlecha n'obi m ya na-agba m anya mmiri bụ nye onye dịka Udoka anyị enwe ike ịhụ ya ọzọ n'etiti anyị n'ụwa ụwa EKWUEME nwanne m nwoke okwu ikwuru emere mmecheta n'izu ụka ọzọ na-abịa abịa ga-eme ofu afọ eliri Udoka ọnwụ bụ ihe ọjọọ mmadụ mere maka ihe a ka m ji chọrọ gị bịara a sị m ebe ọ wụ echi niile ka ọnwa anyị ga-agbazu ụmụ okorobịa ga-apụta anyị nọrị ya anyị na ndị mmụọ agbakọrịta egwu ka anyị si eme ya ana m eche ka anyị ma ga-ahapụ egwu ochie niile anyị na-akụ gụọrọ Udoka egwu were echi ahụ mere Udoka nnukwu ihe ga-aja aja n'obodo a. EKWUEME ihe kwuru okwu dị ya onye mere eme anyị kwesịrị ka anyị mere no ihe mere mbụ na mgbede anyị ga-aga na nke ọnụ ndị okorobịa ibe anyị jee na nke n'ezie nke ọkụkọ ọcha kpọkọta ha ka anyị nọkọ mara otu a ga-esi eme ihe echi. Achọrọ m ka echi niile bụrụ maka Udoka, sọsọ Udoka. ọnwụ ime anya ọnwụ gburu Udoka mana ọnwụ n'imela gbuo ọnwụ gburu Udoka ọnwụ n'imela gbuo gịnị ka imela ọnwụ iji gbuo onwe ka iji eme ọnụ iji gbuo onwe ka iji eje mba ọnwụ ịma n'imela alụ ọnwụ ịma n'imela alụ nwoke anyị ji eje mba na Udoka nwoke ọma ọnwụ gburu Udoka mana ọnwụ n'imela gbuo ọnwụ gburu Udoka ọnwụ n'imela gbuo gịnị ka imela ọnwụ iji gbuo onwe ka iji eme ọnụ iji gbuo onwe ka iji eje mba ọnwụ ịma n'imela alụ ọnwụ ịma n'imela alụ nwoke anyị ji eje mba na Udoka nwoke ọma
Kịta Udoka nwụrụ ka m marazi onye ga-abịa zoso m anị ọzọ. Ọkwa anị a bụ nke m. ọnwụ eme malụ ọnwụ ịjọrọ njọ ọnwụ eme malụ ọnwụ ịjọrọ njọ gịnị ka ugbo ye nwunye ọma nọ ka isi amacha n'ọsọ m ọ dị nnọọ ka akịtị ọka ugbu a ka m chọrọ ije mee gị isi ịbịakwa asam nwaanyị ọma onwe ya nata gị onye ka m fụ bịa nọrọ nso bịa nọrọ ọdụ. oyiri nne kedu ka ime nọ onye ka isi machasọ n'ọsọ nọ ọla nwunye di m negodo nnọọ ka isi bụ nnọọ sọ mmụọ nego ka arụ si bụ n'agbanyeghị ihe m na-ame nwaanyị ibe ị na-agbanị ka eze chite ụka abịa ma gbazụ ọla aha amaka gị ọchukwu kee ka ime asị m ka m bịa gwa gị na m ga-aga hụ nne m tupu ahịa ụlọ niile anyị kwalite ebe ahụ dịka ị mara na ọ ga-abụ ahịa mbụ m kemgbe di m nwụrụ. ọla na-agaga gaa nke ọma o mana agakwana n'abalị a ka a nọkụta ruo n'ụtụtụ na tupu ya bata mma m ihe mere n'ọzọ ya bụ na ị ga-achọkwa onye enyemaka ọ bụrụ na nwafọ nwa m etoolu ugbo ya osoro unu gị ruo ya bụ ụlọ pụtawa hapụ nwafọ mmejọ kpọọ ndị ọyị m nwoke mmadụ mere EKWUEME ọla nna anụla m ihe kwuru ga-aga n'ụtụtụ ọ ka o si macha n'ọsọ ọsọ agbanyere ihe niile nye ọnwụ nwanne m nwoke ọnwụ ajọka Nnamdi nwa Okechi kedu ife na-esogbu kedu ihe ị na-agba agha lele anyị ka oke dibịa arịrị na-eri m nke ukwuu gbasara nwanne m nwoke a sịrị ka m bịa mgbata ma ọ bụ mmadụ gburu ka onye na-eche sikwute mmiri adịghị agbagbu ugwu ọzọ gbadata ka ọ na-agbadata
Hey! Akaja mmụọ ya. Akaja mmụọ ya. Mana o si mmadụ ekere eke. Wee ruo ya bụ ọrụ. Na ndụ. Ọgụ abụrụ ọgụ mmadụ. Ọ bụrụ ọgụ mmadụ. Maka na Chike ala anyị ga-anụ ọgụ a. Amadioha ga-anụ ọgụ a. Nnamdi, ị ga-abịa naba. Ayika, nna wa, nsogbu nọ. Nsogbu adịrọ. Ọ na-eso m nna wa mmala. Ka chi anyị nna anyị na anyị ha jiri aka lụọrọ anyị ọgụ. Ọnwụ eme malụ ọnwụ ịjọrọ njọ. Ọnwụ eme malụ ọnwụ ịjọrọ. Nnamdi nwa m. Obi dị m anwụrị na ịbịara ije a. Ero mmiri ya iburu bịa. Ị ga-egwute ya ihe. Maka sị na onye ọbụla na-eso onye okenye adịghị efu ụzọ. Amamihe ga-abụ nke ya. Udo ga-abụ nke ya. Achọrọ m ime ka ị mata na ihe nkịta ji esokwa na onye afọ bụ ọgbọ agbọ ọnyụ anyụ. Na ị na-achọta m mgbe ọbụla bụ na e nwere ihe ị hụrụ n'ime m, ị ga-enweta ihe ahụ. Maka na ndị ichie mere ka nka dịrị unu ndụ ruo taa, ma ihe mere ha ka ji hapụ m ndụ ọ maka ọdịmma unu. A ga na-agwakwana unu eziokwu ga-edu unu ụzọ nyekwuo unu nwe na onwe unu ndụ ogologo. Unu ga-enwe ogologo ndụ. Achọrọ m ka m gwa gị eziokwu taa. Ị hụrụ anyị ka na gburugburu be anyị a niile ma ndị agbata obi anyị niile enwechara ndị kara aka katara ezigbote ahụ bụ ndị dibịa, ndị na-akpọku ndị mmụọ, ndị bụ mmụọ na mmadụ. Mana ị hụrụ anyị ka bụ pụrụ iche n'ime ha niile. Ọtụtụ oge ị ga-anụ ka a ga na-asị gaa na nke agwọtụrụ mbe, gaa na nke agwọtụrụ mbe. Ejighịkwanụ mbe atụnyere enyi. Ihe dị iche na egbe dị. Ị hụrụ anyị ka taa ka m na-agwa gị nke bụ eziokwu. Nwere onye dị ka ya, sọsọ ya ga-edu gị ụzọ. Ya bụ ọsị gị kwụrụ ebe ahụ ịkwụ. Ọsị gị gbawakwa ka ụkwụ gị ya. Ya bụ na egbe enwe ihe dị iche. Ihere anyị ka enwere ihe niile a na-akpọ nwa dibịa ha ka ya. Maka na ọsọsọ ya ga-agwa gị nke bụ eziokwu dịka nsị agwa gị. Ọ bụrụ na anyị ka mepere ọnụ ya sị gị hapụrụ ndị mmụọ ihe dapụtara gị, ihe mere nwanne gị nwoke bụ Udoka, mee ya etu ahụ o si gwa gị. Enwe n'obi na-abụ mee ya etu ahụ o si gwa gị. Maka na asị na ndị chi anyị ha bụ chi na-achụrụ anụ na-enweghị ọdụ ijiji. Ọ hapụ anya iji ahụ ụzọ. Ị na-anụ ihe na-agwa gị? Ichie Nze dalịrị elu na ọkwa na onye hụrụ mmadụ n'anya na-asa ya bụ achọpụ ijije bụ ihe mere. Ihe nji agwa gị ya na m nwere omume jikerele m kwado ije ofe agwọtụrụ mbe ka ọ gwa m otu nwanne nwoke si nwụọ. Dị mma ị mere ka nwoke, maka na ọtụtụ ibe gị ndị dịka gị ka ụdị ihe a ga-eme ha chịrị utela akpụọ ga na-ehiri ụra nwụọ ma ọ ṅụrụ mmanya chefuo onwe ha. Mana ị na-atụ ntọala na-agbakiri ala ka ị mara ihe otu si dị. Ịghọtago? Ime ka ọ ga-adịrị gị na mma. Ọ ga-adịrị gị na mma maka na ị bụ nwanne gị nwoke n'obi. Ụwa niile mana aka ga-adịghị n'ihe mere. Mana ihe ahụ mere ya ga-emecha mee onwe ya. Mkpọrọkọta ga-agba n'ihu n'efi. Nke bụ eziokwu ga-emecha pụta ife. Mana ana m asị gị ọ bụrụ na ị gbachitụcha ntọala ahụ wee chọta ihe mere ya,
gịnị ka ị ga-eme? Enweghị ihe ọ bụla ị pụrụ ime ma ọ bụrụ na ndị chi anyị na ndị mmụọ akwụ gị n'azụ. Sọsọ ha ma ga-akwụ gị n'azụ inwe mmeri. So ha ga-akwụ gị n'azụ ịchọpụta ihe zoro ezo na ndụ gị niile. Ya bụ ị ga-enwe mmeri. Ị ga-achọpụta soro onye ahụ si gị so na sọsọ n'ebe ọ nọ ka ụzọ dị. Ị ga-enwe mmeri. Ịnụgo? Ọ ga-adịrị gị na mma nwa m. Ị na-anụ ihe m na-agwa gị? Wepụ uche ebe ahụ. Nwewe aṅụrị. Chere obere oge nkịta nri ga-adị, anyị erie nri. Ịla hie ụra, chefuo ihe gbere ihe niile taa n'abalị dịka nwụta. Udo ga-adịrị gị. Ọ ga-agara gị nke ọma. Ise. Kee maka nwunye nwanne gị nwoke. Ọla mma. Ị na-agakwa ile ya? Nna nwekwa n'ike m. Nna nwe ike m. Na ọ gawara befa ka o jee fụ ndị befa. Ụdị akụkọ a ka m chọrọ ị na-anụ. Ị na-akpachapụrụ ya anya, na-akpachapụkwara ezinụlọ nke gị anya, ị ma na ihe niile ezugo oke. Hapụzịa, a sị gị were ọkpụkpụ tụpụrụ nkịta n'ezi, hapụziara ya ọgụ ya na ndị mmụọ. Ọ ga-adịrị gị na mma nwa m. Ọ ga-adịrị gị na mma. Mana ọ ka na-agbagwojukọ m anya ihe mere na ya na-enweta ero n'ala ụmụ Dike. Ọ bụ na ị maghị na ụmụ nwoke unu onwe nke ume dị ịba n'ime okpo ọhịa ga-achọ ero, maka ha na-aba n'ime okpo ọhịa ọhịa mere onwe ero ha na-enweta. Mana nne EKWUEME bụ nwa okorobịa maka esi akwụ ọnya. Ọ na-abacha n'ime ime ọhịa, na-aba n'ime ọhịa. Ọla nwa m, naanị aha anyị kpọrọ obiọma akpago m. EKWUEME bụ nwa okorobịa m hụrụ n'anya, hụbighị ya n'anya oke. O nweghị ihe dị mma EKWUEME na-anaghị eme. Mana nne nwa ahụkwara ya n'anya. Ugbu a ka ị bịara, ọ bụ ihe m chọrọ ịnụ gị n'ọnụ. Ọla nwa m, ị makwara na mma nwaanyị. EKWUEME bịa nabatara na ya nụ, biko kwanụ nabata na EKWUEME na ndụ gị. EKWUEME bụ nwa okorobịa ga-awụ ya nọrọ n'ime ndụ gị. O nweghị ihe ị ga-achọ iliri di gị, lizie ya elizie ọfụma, lie ya olili nke ugboro abụọ dara ụda, ala anyị niile nọ na-eweliri gị aka elu. Kedụkwana ihe mere ị ga-anabata EKWUEME na ndụ gị? Biko nwa m, biko. Nne biko gị nke nkwute mgbe ụlọ m kwuru okwu EKWUEME ikpo isi EKWUEME nke EKWUEME nke ọ gịnịkwanụ nne? Ị na-achọ ka m hapụ ụlọ di m? Di m nwụrụ anwụ ga lụọ di ọzọ. Ịma na udo ka wụ di nwoke sọsọ m hụrụ n'anya. EKWUEME na nwụ nne gị, aga m ahụ ihe ọjọọ mee gị, agakwana m ahụ ọdụ ọjọọ ma dụọ gị. EKWUEME bụ nwoke ọ ga-awụ ya nọrọ n'ụlọ gị ka di gị, arịrị a ga-eri gị. O nweghị onye ịma na ụmụ nwoke na-echekwa nwaanyị, chekwa ezinụlọ, ma nwoke anọghị ezinụlọ onye ahụ na-agbacha mfụ. Ka m gwakwa gị agwa, ndị na-ekwesịghị ịkparị gị ga-akparị gị. EKWUEME bụ nwoke ọ ga-abụ ya nọrọ gị nso, arịrị enwe ike iri gị, arịrị a ga-eri ụmụ gị, ọ ga-elekọta gị. Biko nwa m, tụgharịa uche, tụgharịa obi gị, nabata EKWUEME ka di. Otu o si hụ gị ụjọ dịkwa m, ị ga-anọkwa gị na-eri uju di gị, ụwa ga na ha gị. Tụgharịa uche. Ọ bụrụ ihe aka ikwu na-akpọ mgbe aga m abịa ọzọ. Ọ bụrụ m ịlụ dị ọzọ mba nne maka biko apụọla m. Bekee nwa m, apụ n'anwụ, ọla bekee m, ngahụkwana ihe ọjọọ osi nwa m ga-emewe. Biko nụnụ, kedụkwana ihe mere nwa ọkpọchiri ntị jiri bịa? Nwata m na-agwa ihe ga-abara ya uru. Ọla biko nwa m bịa n'o chai nwa ala dị ala. Kedụkwanụ maka nwunye gị na ụmụ gị? Hapụ onye ahụ, ọ nọ n'ụlọ na-erito nri, o nwere ihe ọzọ ma anya ya na-abụ sọsọ iri nri. Ya bụ na ị chọrọ ibutu m ite mmiri mbụ n'isi. Ngwara gị na ọ na-anyị m arụ. Nwaanyị ọma, ọla mma, ihe m chọrọ ịgwa gị bụ ihe ga-abara m na gị. Biko achọọ m, akwụsịkwara m n'ụzọ mbọchị ọzọ ka ị gwa m ihe m na-ama isi ala ọ dị. Ụwa ajọka, ụwa esika,
ụwa dị omimi, ụwa kpọrọ nkụ, ụwa ajọka, ụwa esika, ụwa dị omimi, ụwa dị obu. Tụ onye si bi ụwa ya ka ọ na-eme, otu isi kpete n'ụwa ka ị ga-eme, maka ọgụ dịrị mmadụ na mmụọ, maka ọgụ erikalụ mmadụ na mmụọ, ma gị malụ na ife dị enu mmadụ kwanị mma, ma gị malụ amalụ ife dị mma na ọ bụrụ otu anya na-afụ. Mmụọ na-afụkwa. Dalụnụ. Chere. Ekute ka anyị tinye ya. Ka mmecha ka etikwu ebe a ka etinye ebe a. Ihe ọgụdụ ahụ, eburu mbe. Mmadụ bụ otu mmadụ ebe. Ya were nwayọ ịma atinyere ya. Ihe na-ebe eche na ka ebute dịkiri ọkwa ya. Nye m ụdọ. Ihe niile ị ga-awara ya awụ. Were nwayọ ịma tinyere ya ihe ya na mmiri a ga-amakwa ọla. Ọ nweghị ebe ka a anyị bụ ndị onwe kiti. Mana onye kwuru ka a na-eme. Echi eji oge. Mzee, nnọọ. Ịmara asị na ọ na-agba agụghị ụzọ agụghị ọnụ. Eji asị onye chagwunye anyị nchịka nchịta nchị anaghị arị elu. Ọjọọ abịakwa. Odogwu ka ị bụ. A sị na afụ dike na-eme ọgụ bịara ya aka n'isi mma. Mana a sị na onye iberibe amaghị na nwanne ya bụ ọbịa. Eze na-akpọtụ m onye iberibe. Ka isi ka m ga-esi kpọgo onye kwubekwa na ama m. Ọ bụrụ na anyị bụ onye iberibe ị ga-eche nwanne gị ọjị. Anyị eme ya dịka omenala anyị si dị. A sị na ụtara nwere isi nwere ọdụ mana onye iberibe ji egba ya banye n'etiti n'aba. Anyị ga-eme omenala anyị na omenala awụrụ ịkpa arụ. A sị na ọjị eze dị eze n'aka. Ịtụpụkwa nka. Degede ndị mbụrụ emenụ. Ka anyị mara na nzu, ka anyị mara na nkwụ, ka anyị mara na nkwụ, ka anyị mara na ọjị, ka anyị mara na ọjị, ka anyị mara na osu. Aka mara nzu anaghị amụ unyi, ke nga were anaghị ajụ oyi. Anyị kenekwa unu ndị anyị ji eje mba, ndị ji eje mba, ndị a na-emere ihe, ndị na-emere anyị ihe. Mara nụ nzu. Ngwa. Ichi eji ogu. Eke marụ nzu. Oye marụ nzu. Afọ marụ nzu.
nkwọ marụ nzu ịzụ ahịa na-anọ n'ala Igbo marụ na nzu ndị ichie ndị nze ndị niile anyị na-efe ndị ichie anyị marụ na nzu ichie Ojiogwe gaa n'iru ka awa n'ọjị nna m gaa n'iru mana ichie Ojiogwe eji m uche na-anegharị anya okirikiri eri oge a mbịa o nwere onye beghị ọbụla mfụ n'ụlọ gịnị mekwa eme n'onwe ihe menụ bụ na nwunye m na nwa ya nwaanyị jebere ugbo EKWUEME mana anaghị eji nwoke nke EKWUEME na ya nwoke jebere nke ọla mma ka ha jefe ọla mma maka ma ndị jere ugbo ma ya EKWUEME na onwe ya na ya nwoke nke onye mere amaka ka ọ bụ na ha mee ma mma mbụ mara mma abụọ mara mma mana ekwefu nwa bọọla mma uche bụrụ uche m uche onye adịghị njọ mekwenata ka nwatakịrị ahụ nọdụ dịka nwaanyị ajadu na ọ na-afụfụ dị mma kwuo dị mma mana o nwere ihe na-abụ nlota ọ na-enye m nsogbu na mmụọ ihe kwuru kịta bịa lotazielu m ọnwụ mberede ọnwụ mwute ajọ ọnwụ Udoka nwụrụ ọnwụ Udoka ka bụ ihe mgbagwoju anya nyere obodo a niile ruo taa ọ bụrụ ọsọ ihe mgbagwoju anya ọnwụ Udoka bụ mmiri oke mmiri majuru mmadụ niile n'ọnụ nwa eze onye nwe ihe ọ ga-ekwu ọ bụ ihe oke mwute mana Ekene dere ndị chi anyị ha bụ ndị na-aka anyị afụ ụzọ wee mee ka ha debere ya nwanne di ya ya bụ Nnamdị ka o wee na-akpachapụrụ ya anya gbee na-enete ya anya ọ bụrụ na ọ bụghị mana nsogbu aka n'ọnya ịma na mụ ndị a na-asịkwa afọsọrọ ibe ere ịfa ntị ikwu na Nnamdị na-eme ọfụma ebe ha nọ na-asịkwazi ndị egede ndị mbụ ndị chi ha ndị anyị na-emere ihe ndị anyị na-emere anyị ihe da ha ji eje mba ndị ji anyị eje mba ka nsị ha chekwabakwa ezinụlọ Udoka ise etu i kwuru ya ka ọ ya dịrị ezinụlọ ahụ na mma ha ya chekwaba ha ụtụtụ ife n'abalị makwana o nwere ihe anyị mere ya adịghị mma ndị gbuo ewu n'iwe anaghị ekwukpa ọjị ya okwu n'ala Igbo ọkwa na oke ekwurekwu na-ebute uche mmadụ nọkọta pụọ asị na uche na-abịa abịa ịghọtago asị na uche na-abịa abịa mana tupu ịgọba ọjị a biko ewe na iwe na-ekwu m nke oge ka m kọrọ ụzọ ihe na-agbakafọ n'obi m nji maka ya bịa nke izizi bụ ka njụ oge ma EKWUEME wenatakwara ife abụ na ya zuru n'ụzọ nọ nzie ya zie gị na nna abịa ya gwa gị na nna abịa gị kwado ya ọfụma maka ana m atụkwa na onye eziokwu imegoro m ọjị mana ọ ka fọkwa mụ na ya zuru n'ụzọ ka ọ na-abụ mfụ na aka ya egwu anaghị atụ afọ buru ụzọ ọ ma ejiri eji ebiri nwụkwara ofu kefọ biko adị ama maka aka m nwee ike nchefuo ya mkpi ga enwere onye iche ya afụ mkpi a ime ụdị ewu ahụ aghara ighe mkpi m na-agụ nze onye mere bụ na afọ m ihe bịara mkpi m dọtara wee ebe ha mkpi na-eme ọfụma ụmụ na mkpi m bụ oke mkpi gara ọnụ mkpi bara akpa mkpi na-eme ọfụma ka onye nwee chee ka m gwaga chọrọ m ịkpụta nna-ewu m ebe a ka mkpi ya gbara m ya emechagwekwa m ya eme mana asị ka m gwagoro gị tupu m ịghọta gị ya bụ unu ka m bịara ịfụ isi na ya akpụta nwunye ewu ka mkpi m gbara ya wee na-asịkwa wo na ndị ichie na mkpi ha gobe anaghị agba ewu ma uche kpụtara nsogbu ada mkpi m na-eme ọfụma ma ọ bụ na mkpi m gara ọnụ ofu oke mkpi ị na-akpụtakwa nwunye ewu ka ịkpụta ka ọ gbara ya ọ dị mma eteghete dị mma iri dị mma ma ọ bụrụkwa na mkpi ha gobe anaghị agba ewu ihe mere bụ ekwewena ka nwunye ewu mebiere m mkpi m emepụtara mkpi m n'ụzọ ọzọ ma ụzọ ọbụla ka agbazienụ nke m ọjị ka agbazie n'ọjị chere mgbe ya dịza ka esi ewu m ahịa emebi mkpi gị mana mkpi gị emebikwana ewu m mgbe debe ube ka mkpi nọrọkwa bịa mba ndị egede ndị bụ na-enwe n'iwe na m nze enyi nwoke bụ ka o si adị ekwu
Wee nọ ebe ahụ. Kedu onye bụ ya? Kedu onye si na onye ọ bụ ya nọ na ọla mma. Ọla mma. Mmadụka. Ala ị chọrọ mbịa ugbu a n'ime ọrụ a ọ bụ nke gị? Ana bụ nke m. Ndị okenye obodo a ekpeela ikpe ala. Okenye gịnị? Ka onye gwara gị nke a? Ya ọla mma. Mmadụka. Mmadụka. Mmadụ kwesịrị ịgwa m agwa. Ọla mma. Ọla mma. Nwaanyị ọma. Ya kene. Ọla mma. Metụ m aka. Ọla mma. Chere godu. Ka hapụkwanụ ị na-atagbuso nwaanyị, egbu nwaanyị. Nwaanyị mara mma. Achọrọ m ka anyị bụrụ enyi. Ọ bụrụgodu nwunye m nke abụọ ka ị bụrụ nne. Ọmalịcha nwa. Nne. Mmadụka. Gị nwa. Si mụnwa abụọla mma. Mụ abụọla mma. Ka m bụrụ nwunye gị nke abụọ. Agaghị m atagọta. Ọ bụ ọnwụ gburu udo ka dị m ka m ga-atụ ụta. Maka na ọ nwụrụ udo ka dị ndụ. Ọ nwụrụ udo ka dị ndụ. Mmadụka. Ị gaghị eguzo m n'ihu na-ekwu ihe ị na-ekwu. Mana ya dịba. Ahapụrụ m tupu okike ihe niile. N'elu. Negodi nka mmadụ. Negodi onye na-achị nyere aka. Negodi ka ọ dị. Ịma na-ama n'elu na nchọrọ inyere gị aka. Negodi nka mmadụ a. Atakwa ngụ ụta. Zuzuru si ebe a pụọ. Onye ala. Ewo! Anyabo! Otagbomo. Timo. Where are so? Hey! Anyabo! Hey! Anyamo! Onwe me malu. Ijoro njọ. Onwe me malu. Ijoro njọ. Gịnị ka mere Gịnị? Mmadụka kwa. Agara m ọrụ. Anọ m n'ime ọrụ. Mmadụka abịakwute m. Ọ sị m kedu ihe m na-eme n'ime ala ya. Ọ nọ n'elu ya sị m na ga-abụ anyị nke abụọ ya n'elu m. A na-ekwu nke a na-ekwu Mmadụka echitere m ihe echefuru ọnwụdoga. Echekwe m ma okwu na Mmadụka ekwuchala okwu a. Ekwuchala okwu a. O metụrụ gị aka? O nwere ka o si bise gị aka n'ahụ? Ọ ka nọ n'ugbo. Gwanụ m nne, ọ ka nọ n'ugbo. Ahapụrụ m ya n'ime ọrụ. Ekwebe, ịgbo m ọchị. Ọ bụrụkwa nke igbo, ị ga-ebu iche. Mma bịa ka nụ. Onwe me malu. Ijoro njọ. Onwe me malu. Ijoro njọ. Gịnị ka mere
Nze. Jogu. Nze ka nze. Ọ dịzị ka ịkpọrọ m oku m pụtawa. Akpọkwanụ ngogo niile mana onweghị ihe gbara ndị egede na ndị mbugharị. Ha nwachasị ihe niile. Mara etu o si adaba. Echie Jogu. No, udo na-achị nnọọ. Anyị dị nọ mma. Si nke nneta ụkwa m. Ọ dịkwa ka ya ọmụnwa sị gị pụta ebe ahụ. Ị na-emekwa kịta na-agbagwoju m anya. Aghọtagwa m. Kedu nke bụ na mmadụ kakwa ka na-agakwa n'ala ahụ ga na-enyo ya anya. Anụ ụwa niile matago n'ala Udoka ka ọ bụ. Nze, enyela onwe gị nsogbu. Enyela onwe gị nsogbu cha. Maka na asị na ọ na-abụ agwa ntị ma ntị anụghị ebere isi ya na ntị awụrụ jee. Ewesịkwa na ekweghị ekwe na ekwe n'ụta ekwere. Ọ na-abịa ọkwa n'eziokwu na-agwa gị na-agwa gị ugwu. Enyela onwe gị nsogbu. Naanị m anụ na agwọ ụtara mmadụ. Agwọ ọtịta tara mmadụ. Mana gwefu nke na agwọ bunyere asụ mmiri n'ime mkpụrụ anya mmadụ. Na-ete ihe na-abụ. Ndị ụmụ ntị. Nju na-ekere eke na-arị arị nwere ihe dị n'ime. Nke a gbakwa aka. Ọ bụkwa ha na nkịtị na-abụ. Eziokwu. Ma nekwa anya ịma na anyị ka gwara m na ihe a gbara aka dịka isi ekwu. N'ihe na-akpata ihe niile abụ na ajọ mmụọ jupụtara ebe a. Na ajọ mmụọ bụ na ka ị na-agwa n'ụmụ nkịta. Anyị ka kwuru ya. Anyị ka gwa m. Tupu anyị ka gwa m, ịgwa gị nke bụ eziokwu, uche m agawagoro ebe a. Wee na-ekweta n'eziokwu ka ọ na-agwa m. Ka anyị sịkwa n'ihe ekwensu juru dị ojii o. Ana m eji nleta nwere ụkwa m na onwe ka o si ada. Nwafọ. Nwafọ. Edi? Nne ọ dị mma. Enwere ebe m jere sị ka m gbarute mara ka unu mere. O nwekwara ihe ọzọ nsị ka m gwa gị. Anya ka m na-ekwu. Ịma na ewu nwaanyị mara mma n'obi ọ na mma. Ị mara mma agwa. Ị mara mma uche. Ịghọtakwa na ebe m si apụta. Ịghọta ihe m na-ekwu. Onwe ihe were ịgwa before me to you. Hey, what's wrong with you? See what I told you. You can get it now, eh? What's wrong with you? Nsogbu ya emeche ka aka ya. Nwafọ ngwa nlakpuo n'ụlọ ka m jelawa. Mgbe ọzọ nụ. Kachibọ. Nkechi! Tienụ mmiri nwa m, tie mmiri. Tinyere m ọgwụ ịba gbuo n'ime ụlọ nọrọ ebe a. Kemgbe m tinyere gị mmiri, etinyegoro gị mmiri ga-eji saa arụ, ka nga butere gị nri.
kpachapụkwa anya ọ dịka obi adịrị ya mma jee mee ihe ọ sị gị mee jesi ike okwu a ga-ahapụgodo okwu a emechie anyị jiri nwayọ kekwanụ mmiri aka Nkechi ma ọsịsọ Nkechi ọ gị ndị ya ke ụdị ndị dịzi ya Nkechi ofe nnu dị ya ke ihe isikwe n'ihe a ọ gịnị ke iburu nnu wujuo n'ofe nnu ṅaa ofe biko iwe wene gị ọ ga-abụ oge na-esi ya n'abalị ụnyaahụ ka m mere na ọ ga-abụ ka ị mere gịnị oge na-esi osi ya si ebe a pụọ ihere megbuo gị ekwekwe nwa agbọghọbịa dịka ga mara ka esi esi isibe ndị para nnu niile dị n'ụwa wee wujuo na nri bụrụ ndị ga-apụọ bụrụ ndị a si ebe a pụọ jee rie ya EKWUEME ka ihe na-anụzụla onu maka ebe m nọ na-anụ onu wee teka nna anyị negodu ofe ha butere ebe a na ofe Nkechi buputere ebe a ka nri were nnu niile dị n'ụwa wụnye n'ofu efere ofe a na-ekwu okwu mgbe ụfọdụ dịka asị na mmadụ a na-ekwukwa okwu ma ọ na o nwere ihe ọzọ dị na ya agwara m ụnụ n'ụlọ a nọọsụ m nwa bụ onye nwere ike ịnagide ọṅa nnu unu na-esi n'ụlọ a isi ekpojuo nnu a sọ m nwa dịka erighị arịrị naghị ebiri dibụ ụlọ ebute atụghị onye dị sọ m nwa bụ na-enwe ike ịnagide ọṅa nnu unu na-esi kekwa nke unu bụrụ onwe unu jee rapụta onwe unu n'aka EKWUEME onwe ji nwere enwe m ji ọbụla mana EKWUEME ebe ọnwụ na nna gị ga-eri ya ofe kedu ihe mee na gị nwa amaghị iri ya mana achọ m ka ị mara na mụ na akụ gị awụrọ nwunye ka isi bụrụ nwunye gị ihe ji mgbe ọbụla ị na-ekwu eji wee na-etinye ofe eji wee etinye ofe mmiri nnu tinye mmiri tinye nnu na ihe na-achọ ịgwa m bụ mkpacha anya were udu unu a tinye n'ofe ite ofe anya kpachapụ anya ya bụ ihe ga-aghọta mana nwa mbụ okorobịa dị mma hapụ o ruo na mgbede nkwọcha aka sie elu gị ofe ọ gawa ị na-eri ị na-amịcha aka ama m ihe mee na-esi ha ofe a n'ụtụtụ a ka m mechaa aka enwere m ebe m na-aga o ruo na mgbede nkwọ aka wee ị na-eri ya ị na-atabi aka na-atabi ọnụ na-ala ekwuo na anọ m na-egbu ụmụaka mana afọ na-ekwu na-egbu okenye ọnụ na-ekwu ekwuru mana ọ ntị na-ege ege edozinu ka uche unu ụdị ya abịago m nwanne m ọ dị nnọọ kwuru na anọ na-eche m ọ dịkwa na kwadobere m akwado iche ejogu biko asị nka m bịa gwa gị na ozi ahụ ezuru ya anwụrụ ọkụ erugo eluigwe nkata aha ya kpara mana asị na isi ka eji ekwe nkata kpara ọfụma na-emego m dịka isi kwu akpụrụgo m nne egwu m ahụ kpujere mkpighe a sị ka m bịa gwa gị aka ma adị ama
ka e gwara oru m ya biko ka o jiri nwayọọ ihe hụrụ ka o si na-amali elu amatu na-amali elu ọrịgoro biko ka o jiri nwayọọ gbuoro m ewu m. Anụrụ m ihe i kwuru, afụkwara m ewu bụ n'afọgo nne ejegwo m na ọba ewu m fụ ya ebe ọ na-agba okirikiri n'ahụ mkpi m na-enye mkpi m nsogbu na-agbagharị ka mkpụrụ ihe nwa ntị ya mana bụ ma agwaghị ezi agwa nya bụ ewu ka uche dị ya maka ọ lapụtakwuru mkpi m. Mba nsogbu adịghị ka anyị nwere ihe taa n'abalị na anwụnta mana biko gwara m ya na ihe m chọrọ bụ ụzọ ewu 3 agbọọ na abụọ na ofu oke ozugoro m. Ama m n'imekwa ka esi eme ijikwa anụ bata taa. Nna ya onwe okwu ihe nji agba m aka bata ọnya m niile mkpakara m niile gbachara m onwe nke nwetara alụ ya na ịgba aka natabanụ Ekwueme nke a jọgwukwara onwe ya na njọ. Omenu bụ otu a. Ọ dị ka mmadụ kpọchiri gị ihu taa. Onye kpọrọ gị ihu ụtụtụ taa kpọchiri gị ihu. Ọ bụ eziokwu. Ka m chi onye mụ na ya hụrụ tupu m apụọ. Ekwueme, ịnwakwana anwa wee kpọọ m aha. Ihe ga-aghọta na onwere ka m na-aga abụọ si wee hụ anya m abụọ n'ụtụtụ tupu isi ebe a wee pụọ. Ọ kpọkwanụ afa. Ka obi na-apịa wetara. M elebedị nga anya m ya hụrụ ịkpọ gị aha. Nne m na-ewetara m ihu ọma ụtụtụ ọbụla m kpọrọ ya ihu wee pụwa. Ọ ma ọwụkwa ogekwa ntị nze ịma ihe mere bụ na ahụrụ anyị n'elu eluigwe gharị gekwa m ntị ihe niile a na-akọrọ je ekọrọ na amaghadị m mgbe Ekwueme pụrụ apụ ma efọzi ine anya n'ihu ka a na-ekwu nwoke ji ọfọ nwaanyị ji ọfọ ọfọ ma onye ji ihe mere bụ Ekwueme gị nwa kpọchiri onwe gị ihu taa. Mmadụ na-akpọ onwe ya ji ihu. Ana m agwa gị na ị kpọchiri onwe gị ihu kweta ọ na-eme eme na anya nwe ụbọchị chi ga-eforo mmadụ etu ọ bụrụ ụbọchị ọjọọ nwere mbọsị ọzọ chi ga-efo etu ọ bụrụ ụbọchị kụchapụ ọ bụrụ ihu ọma aka nne na aka ekpe. Ị ghọtara? Ngwa gaa ntị ka m gwa gị ị hụrụ echi kwado ọfụma ị ga-egbu anụ 5 ọ bụrụ ofu ọ bụrụ abụọ ị ga-egbu anụ 5 mana gekwa ntị wetakwara m aka anụ m. Icheze maka ọ na-adị na egbuo m anụ ọtụtụ m ga-eji nwaanyị wetara gị otu. Ị ga-egbute ọtụtụ echi ga-wetara m aka anụ ma wetara m otu. Maka ọ na-adị n'nze aga m ebutere gị otu. Ya mere biko yọrọ m ewu gị nwe ihe m chọrọ bụ ada ewu na ofu oke ya ga-amụrụ m anọ m ihe kwuru mana ọnụ nwa na-arị elu ụnụ nwa ji eze arị elu ma osisi na-eme inu ndị agụ na ndị ewu na-emewe nzukọ ihe eji inu a wee tụfie m iru ka ndị anawa ọkwa ndị gwara m oge ewu onye ị chọrọ abụghị mkpi ọmụ na-agba egwu ụnụ nwa bụ anụ ji eze arị elu ma osisi na-eme inu ndị egwu na ewu akpa dịka m na-agwa ụlọ kweweta ihe m kwuru gede m ntị hapụ okwu onye ọ na Nkechi Ekwueme nwanne m ịkpọrọ m. Nkechi o nwebe nchọ ka ị gara m ugbu ebe nkwa na nke ọla mma ha ọla mma nke bụ ha ọla mma ime onye nwe ọla ngwa gịnị ka ị chọrọ ka m gaa mee ebe a? Nkechi achọrọ m ka ị gaa na nke ọla mma gwara m ọla mma mara otu ị ga-esi gwa ya ihe ahụ gwara m ọla mma na ahụrụ ya n'anya na m chọrọ ka mụ na ya bụrụ ezigbote enyi. Cherekwa Ekwueme nwanne m ọnya mere iji tachi ilu gị kemgbe ụnyaahụ
Ọchị adịrọ gị n'ilu. Ọ bụrụ ndị ala na-achị ọchị na-enweghị ihe na-atọ ha. Ị na-aga ka ị na-aga? Ngwa nsogbu adịrọ. Agawala m. Achọrọ m ịhụ nkịta. Gawa na ọ na-achị ọchị. Nkechi, ọ gịnịzi ka ihe na-agbaziri ụdị kọnsa? Ndidi nwunye Mmadụka mgbede ọma o. Biko, nwanne nwoke bụ Ekwueme zi m ozi. O, ka m gaa ozi m bata. Daalụ o. Ngwanụ jeenụ o, jee nke ọma ka m nawazịa. Ọ gịnịzi ka ihe na-eme nwa na? Ọ Chineke abịa. Nke ị na-agba otu ọ dịkwa na mma. Nne nsogbu adịrọ. Biko, ọkwa na bụ nka m na-aga. Abịazi eme gịnị? M chọrọ ihe ọla mma. O wee ihe mere nke ị na-achọla ọla mma. Hai nne, Ekwueme ebe anyị ada alalụzi ụla maka ọla mma. Ka ihe mere ọ da alalụzi ụla? Iji ego. Ekwueme si na ọ chọrọ ịlụ ọla mma. Ọ sị na ọ chọrọ ka anyị na-abili ụwa tụ ụwa ya niile. Ọ nọ n'ụlọ o, gara gbaa gara. Ezigbo mma. Ekwueme ọla mma. Hey! ¿Qué cuando te lo deja? Hey! Hey, ucha tu bono mo. Hey! Mire burugo dimla. Hey! Hey! Ole kwa ma Chineke ekwekwala o. Kola no nwere ihe mere dị. Ọ nke abịakwala m ọjọọ. Dị m Ọla mma ndewo. Nkechi. Ya bụ na gị nwa na ebe a na-akpọ m. Ọkwa ma nnọọ. Ọla mma. Amara m na ị ga-abịa ugbo taa. Ọ ya mere m ji wee sị ka m bịa ka m chere gị ka m na gị. Biko, nwere m sị ka m rịọ gị. Biko, kedu ihe ị nwere ikwu banyere ihe nwanne nwoke bụ Ekwueme gwara gị? Ọla biko. Nkechi, ọ bụrụ maka ihe Ekwueme nwanne gị, enweghị m ihe o nwere ịgwa gị. Enweghị m ihe o nwere ịgwa gị n'okwu ahụ. Ụmụ na-esi m ọrụ na-alọta ka m gaa n'ụlọ gaa zuo ike. Ngwa jee nke ọma.
Nne, nke a sọsọ gị nọ. Nna m kwa. Ka ị bịara ọdịkwa na m. Nna ọ dị mma, ọsọ ka m bịa n'ụlọ. Ụlọ, ụjọ na-atụkwa m. Ụjọ na-atụkwa m nrọ m rọrọ n'abalị odocha m anya. Ọ na-ewute m nke ukwuu. Ụlọ, anọ m na nrọ, mmiri rie nna gị. Nna gị na-aga ọga ọkụ ma ọ ga ebe ọbụla. Ọ gabedi ugbo, ọ naghị anọfe abalị abụọ ya alọhuo. Ebe ọbụla ọ na-aga, ọ naghị ahụ ya abata. Mana nke ugbu a, abalị 3 ahụbeghị m nna gị. Nne, ọrụ nna m ga-alọta. Ogene ala. Ogene. Simo. Ogene. Simo. Ogene. Ogene ala. Kubana na mnyo kwa na gene. Omere gene. Omere gene. Onwe me malu. Ewo. Ewo. EKWUEME. Nna anyị gbaghara m na o nwere ka ije si dị m n'ụkwụ. Ahụtakwa m gị. EKWUEME asị ma mụ na gị osukwala ka o si esu. Mụ na gị ọlụwa nwa ala anyị na-azọ. O nweghị anyị na-azọ. Nna anyị ụtụtụ ọma. Ọ dị mma, nsogbu adịghị ya maka na kama na nna m si ọkụkọ ịpụta ụra ọkụkọ chụwa gị ọsọ gị gbawa. Maka o nwere ike ọ bụrụ na ọkụkọ pụrụ eze n'abalị iji kpụ ụdị agwa ya gbara ọ dị m ka ahụ anyụrụ n'elu. Nsogbu adịghị. Ahụrụ m na chi ya agọzigo gị na lenu ka aka gị n'aha mma. Nna anyị ọwụsọ nke a ọwụsọ nke a ọnya m matara ma ele na nke abụọ elechara m ya. Ilechago ya na-ajụ ese na ụdị ihe ahụ bịa ha elefuo ya enweghị ike ịjụ ka ị magodoro ma nze ọ ga-achọ ofu n'ime ha. Nna ka m kwe gị nkwa echi niile ọnya mmata m ga-ewetara gị otu. EKWUEME. Ọmụa. Nsogbu adịghị. Ka m garugodo ụlọ m mana oge adịghị anya m ga-abịa na be nna gị. Ezigbote ofe ka ọ na-adị. Nsogbu adị. EKWUEME. Nice. EKWUEME Dikeh. EKWUEME. Nice. Nice mmanya nke atọ. Anụ kpọrọ nkụ na-eju ọnụ. Mana ana m aṅụ mmanya a, uche m adịghị na ya. Uche m adịghị na mmanya m na-aṅụ. Uche m dị n'Udoka. Ama m ebe isi nweta mmanya na-atọ ka mmanya Udoka. Ọ bụrụ na m sị na ọ dịghị adị m mma mmadụ ichetara m maka Udoka. Ọ dịka mmụọma. Nke asị mmadụ echetara na maka Udoka mana ana m echeta Udoka ụbọchị niile na ndụ m. Ọ bụgodu maka nkwụ a ịṅụ kịta wee cheta Udoka. Ọ kwụsị echetara m Udoka ụbọchị niile. Maka nnego m anya n'obodo ahịa niile gbaa gburugburu ụmụ dike a uwe onye ọbụla na-ete nkwụ dịka Udoka. Aka nji agwa ha mgbe Udoka nwụrụ na ha napụwekwa ihe dị mkpa ọ dịka egwuregwu. Ana m agata aka tupu ha gaa ebe tara aka ka chọtara m nkwụ. Ịhụnanya ya sọsọ ofu iko anyị ṅụrụ ọkwa na ya mere adị m enye mmadụ iko na-abụ ofu ozugbo maka na anụ kpọrọ nkụ na-eju ọnụ ka ọ bụ. Ị na-achọ ịgwa m na m aga aṅụkwa. Nwere ndị na-edowere nka. Amakwa
Ndị dị amaka nke ihe ụdị ga-etu a ọ dịkwa na mma ya maka dị Maazị ọkwa ya ka m kwuwe bịawa o. Mana di m ka m kwuwe bịa ike agwụgwọ m amaghịzi m ihe m ga-eme ike agwụgwọ m mgbe niile ọ na-akpalịsị mmadụ nsị ka m bịa kọwalụ gị ọ bụrụ na ị ga-esoro m na ka ị ga-agwa ya okwu ọ bụrụ na nke gị ka ọ ga-anụ ka ọ nụrụ nke gị ike agwụgwọkwa ma ọ bụrụ na ị gwacha ya okwu ọnụ hụ enweghị m ihe ọzọ ọ bụla m ga-eme akpọrọ m ụmụaka m gaa na mba ndị dị amaka ekwu n'otu ahụ orube n'ụdị ahụ wetuo a sị na akpa akpara n'ute onweghị ihe onye ga-eme n'ụwa ka ọnụ ghara ikwuzie ihe mebiri emebi ọnụ ka eji edozie ịnụgo nna biko bịakwa ana m echekwa gị ọ dị ma m ga-adị isi abụkwa ajọ ya isi ajọka ya bụ arụ ọ na-eme mmadụ mgbakasị ahụ udo ada dị na ndụ onye ahụ ihe ọ bụla i mere ya bụ ajọ ihe ka i mere m ga-akọwa arụ ka nje na nke ka nje gwa ya okwu maka na enwekwanụ bere nsogbu ihe o metara ọ bụrụ na ọ bụrụ ihe o metara nsogbu ụwa na-apụtawara mmadụ onye ọbụla ọ pụtara etu ọ pụtara were ya etu ahụ na-ekenekwa ndị iche anyị ngwa ka m esi ka nne gị ọzọ ka nne gị ọzọ mana kpachapụ anyị na-alakwa na-ekwazizikwa aja Uriọma lele o Uriọma lele o Uriọma mụ na nwanne m soro jee nkụ n'ọkpa ala Uriọma kpacha nkụ ghara nwanne nke m Uriọma lele o Uriọma ndewo Ekwueme nnọọ Ekwueme biko nna isi na ịma ndoziri m usokwu m taa biko ịma na otu ị batara ọsịsọ nwere ihe ị ga na-eme leenụ na osisi ji usokwu m adago ịchọ ka nne gị ka osisi kwụgbuo ya nne agwala m gị echi niile ka m gbute osisi doziere gị ha nna ihe emenwuni ya tata ihe emenwuni ya ile anya n'elu ihu na anwụ adaghachi ikpukọ dị ihe emenwuni ya otu ịbata ụgwọ n'ihe ọzọ ị ga na-arụ biko nye otu a nsi ime ọhịa bata ugbu a ihe ị chọrọ bụ ka m jiri maka naanị otu osisi laghachikwa azụ n'ime ọhịa EKWUEME a ga-ezuru n'ike n'ụlọ a agaghị m ezu ike n'ụlọ a amadi ọha ekwekwana na mama nkwe nwa m ka o zuo ike ime ihe menụ biko mee nye ka o si wee dị gị mma otu ọ bụla isi chọọ ime ihe mee ya biko ana m agwa gị maka na ahụrụ m na ikpukọ dị biko emechie ka m mere gị ya biko Uriọma lele o Uriọma lele o Uriọma mụ na adịla m njikere ka m gaa hụ ụtọ Madoka Madoka tọgbọzi ka ozu mmadụ dị ndụ na-esizi nke bụ ozi Madoka ọmụnwa na-ekwu Madoka biko nwa m ihe m ji bịa ka m jụọ Madoka makwa m na ihe a gaa n'iru nke ịtụazị hai
ya na ihe a rụchere etu a nwunye ga na-akọ ihe ndị ọzọ niile ọ na-akọ ndị ọzọ na-akọ mana o nwere onye na-ekwute okwu na ihe a na-akawanye njọ negodo iru gị negodo iru gị Chimo cheyo chenefe ndị nna anyị ebe ka unu gara gbata n'ahịa ọsọ enyemaka ka aka Maduka enwere ihe ị kwesịrị ịgwa m na ịgwabeghị m n'ọnọdụ gị a biko nwa m kịta m bịa kabarụ ka ịgwa m ya o biko ana m ayọ gị ayịyọ mmadụ ka eji akakwa ahụ mmadụ ka eji aka na sị na ozu suru isi achọwa nwanne ozu suru isi achọwa nwanne gwa m ihe na-emenụ ka mmadụ ụzọ m ga-esi wee chụwa ya bụ ewu ojii tupu ji ejinarị m mmadụ ka enwere ihe ọbụla nwere ịgwa gị na ọ bụrụ na gị nọwa na be gị enwere ihe mụ na gị nwere ikwu eze nkunye ka nnaba be m agwachago gị ihe nwere ịgwa gị kunye nọwa achọrọ m ikwu mmadụ ka amakwa m na ihe na-eme gị erube makwa na ihe na-eme gị ababeghị gị n'isi ka akpakọrọ gị ọnụ mmadụ ka ya bụ na ihe ndị a na-ekwu eziokwu ijizi ọnụ egbu ọchụ ya onye bịa igbu ya kwuo m kwam ịchụmina onye ahụ ya mụ ha bịara ebe a ekwenyeghịrị m ugwu ma onwe aṅụrị na m bịara ikene gị eze nkunye ebe a nnaba be m Maduka asị nka mama okwu a esighị n'ọnụ pụta na isi ya ma osigị n'uche ma osikwa gị n'obi pụta ihe nke apụkwana n'egwu o echekwa na egwuregwu ya nkunye na wabe m kedu ihe ọ bụla ịchọrọ gịnị ka m chọrọ bịawa ebe a ọ mmanya ka ị na-enye m ka nri ka ị ga-enyenwu m onye a na-azọ ndụ ọ na-egbu onwe ya egbu ihe m ji bịawa ebe a bụ maka mkpesa nwunye gị na-ekpesa m na ndị ọzọ niile dị iche iche ama nna ya eziokwu na iji zuo ọnụ egbu ọchụ onye bịaghị nso ịgba ya dịka akpị tụmina ya nke na inwekwu obi si mụnwa dị ichie nze mụsi be gị nawa ha ị ga-ahụ ihe i mere onwe gị ọ dị n'egwu ịghọ na onye ọbụla na-akọrọ ihe niile mmadụ arapụbe ya na-atụ ebe ọ na-akọ asịrị anyị kodogwu ọkara mmadụ ọkara mmụọ ya anya ji afụ ụzọ ọga na ikuku anyị ka nke anyị bịakwugboro m na mberede etu a ọ dịkwa na mma nsị gị na umelama mụtara amụkwu wee mụta ezema wee gbapụ ọsọ mụta ibute wee bute de etu o si dị na dị ike dị ebube na amadi ọhịa ekwere m ka nje njem ka nje nete Maduka nwa ebe ọ na-agwụrụ m sị ka m mara ihe mere m o wee sị m na ihe na-aya Maduka bụ arụ o mere anyị ka ihe a metụkwa m na-arụ
mana ejem na nke nwa amadi a o were mba mkparị wee na-eso m enwere ụdị ajụ okwu Mmadụka gwafọ Mmadụka chọrọ dị mma na ọmụwa asị m ka ọ nara afụ ụzọ ọ nara anụ ihe ọ bụ na Mmadụka afụrụ na m bịa Mmadụka o nwere ike ịnụ onu m wee mata na mụ abịa Mmadụka were na-akparị m na-agwa m ụdị okwu agara agwa obere nwa nne ya dee ya chịa si na nwata kwuwa ọnụ ọ sị na ọ gwagbuo ọgaranya n'okwu onwe ka ọ na-eme na efuru m ebe a kịta bụ maka mkparị niile ọ na-enye m na m bịa bee mana Anyịka a sị na mmadụ ada hapụkwa n'ubi ya na olulu ahịa ọkwa ịma biko ana m ayọ gị onwe ife anyị nwere ike ime dịka ịchụrụ ndị chi anyị aja na ndị mmụọ niile na-eso ya na-emegide ya maka ihe arụ ọkpa ka anyị butuo obi ha itie nze nke bụ eziokwu bụ na ịbụ onye eziokwu ị ga-agwakwa dị gị eziokwu nọ n'ime ya ọ bụ ya bụ Mmadụka ga-achụ àjà oge ejiri aka ya wee chụọ anya bụ àjà ka ya bụ udo wee daa n'ogwugwu daa n'iberibe nsogbu ọzọkwa gwa m gịnị na gịnị ka ji ahụ ga-eri ka anyị kwado maka ya emechasị ya nwejiri aka ya chụọ ya itie nze ọkwa nwatakịrị tọọ ose o meshu nsị nwatakịrị takwa ose o meshu agwagwokwana m ya bụ Mmadụka ihe ọ ga-egokọtasị eziokwu okpokọtasie ngwongwo na ngwongwo ngwongwo na ngwongwo okpori ekponye n'ime nkata ngwongwo na ngwongwo ọ ga-ekponye n'ime nkata ya bụ Mmadụka eburie wee zọpụ njem wee jee ebe ụzọ gbara ịtọ nke a bụ mgbago nke mgbada nke a bụ ebe o si bata ọdọnye n'etiti abụọ mana nke bụ na ọsọsọ nye nwa ga-eje nye abụ ije mana ọ ga-ejie n'ime abalị eyo mba nọ Anyịka dozikwa gị anya nke ihe na-ekwu ke ka onye kpụrụ isi ga-esi wee kwara aja n'ihe ogụgọ maka aja buru ya n'isi n'ime nkata buru gawa n'ebe ụzọ gbara atọ ọ eziokwu na ọgagodi na-efufe na ọ kapụkwa ofu ihe a maka na onye isi amara mgbe chi jiri na mgbe chi fụrụ mana nke ịga n'ime nderi a sikwa ụlọ sọsọ ya ga-aga ebe a Anyịka biko jụgarịa ndị chi anyị ajụ enwe ka a ga-esi mee ka ọ dị mma biko ka emee ya maka ama na ọmamenwu ya ọmamenwukwa ya ka m gwakwa nke bụ eziokwu urugburu anọ atụgharị urugburu anọ rugharị ekwe na ajọ mmụọ ejupụta ajọ mmụọ ejupụta aka ajọ mmụọ dị n'ihe a na-eme Mmadụka ya na Chika ala anyị maka na ekworo na anya ukwu ọ dị ekwe ka udo chia n'etiti mmadụ na Anyịka nke a bụ eziokwu bụ ọtọ kịta ka m kwetara nọọ ihe Mmadụka metara na-egbu ya ihe Mmadụka metara na-egbu ya anyị emegokwa nke anyị ji bụrụ mmadụ nwa mekwuo ori nke iji bụrụ ọnụ na-ebutere anyị mmekpụọ na anya anyị ji abụ ụzọ biko daalụ sọ lekwe na ije m akwụkwọ ezi na umeleme mụtara amụkwu amụta ezama wee mụta amotu mgbe obute butudede ibute obutudede iji abụrụ ibute obutudede iji abụrụ
ya wee ịkpacha nna anya wee na-amaghị m ihu ka mmanụ ma ntị a ga-ekpe m mmanụ n'ụna ekwueme nke arụọla m ya kama ịhụlanụ na ọ dịrị ike ka isi wee chee ọnwụ maka osisi ike ya o nwere ka ije si dị si ka mara ma isi ọ ga-akpakọ m ọnụ ome ka agụ nwa m siri ike ọ gị mụrụ m nọ ya ka ị na-eturu m aha niile biko echi achọrọ m ka ị nyere m aka ka ị soro Nkechi ga-ebute nkwụ egburu anyị n'ọbịa nne isi akwụ na-abụ ihe ahụ isi akwụ abụọ Nkechi ga-eje mụ ada eje o mana ịma na ịbata ine ọnya gị nwere ihe ọzọ ị ga na-alụ ọ bụrụ maka echi hapụ nke a echi enweela m ebe m ga-aga mụ na nna m kwuru ka anyị gaa n'ugbo ọla mma ga kọrọ ya ọnụ enwe emefe echi niile Ekwueme bịa ka i were ube ka ịlacha bịa ka i were ube nne m ọwụkwa maka echi niile ahụ ọwụkwa maka echi niile ọkwa ịma na ihe agba n'aka na-eji onyele ya nke ụfọdụ a na-eme ndị ji anya na-afụkwa n'ụzọ ndị nwere anya na-afụ ụzọ mana nke ka gbagwojuzie m anya n'ihe na-eme kịta bụrụ ihe ịtụnanya dịrị m ihe gbasatara Maduka maka na ihe Maduka mee dịka ihe agba n'aka ejiri enyele arụ mmadụ niile nọ n'obodo anyị kwesịrị ịma na ọ bụ arụ ọ bụ sọ arụ n'arụ kwọ nwa arụ n'elu arụ ka Maduka mee mana ịmana nke kazi enye m nsogbu n'aka ewute m n'ime obi bụ na Maduka ahụ agwaghị ha nwere ajọ obi akọ na nlọta Maduka obi kpọrọ ya nkụ obi fere ya n'azụ ka obi dị ya obi nwa ha jọka o mechachara ihe niile niile nweghị ike imepe ọnụ gwa ofu onye ihe mere nụ ma bụ ofu onye na ọgwa ha eziokwu egwu wee gbazie mba gbasara ụmụazị kịta ụmụazị kịta na-emegide na egwu azị kịta na-atụ m maka na ọ sị na ọ na-abụkwanụ ụkwụ onye ekotaghị aka ya ekotere nye akpata agwọ ji wee ma ohia herara ụmụazị kịta emegide ha megide ka ha ghara iji ikotere anyị iwo ndị egere na ndị mbụ debere ana anyị ana m ajụ dị na-asị kedu nere ukwu nere ọfụ ndị a bụ n'obi ha debere a ga-eji dechu ya bụ une n'ochie ya nọchizi anya nke ochie ọ bụla chọọ ya afọghị efughị ebe a ka Uchenna aga gee ntị ọzọ nze ịmazi nke egwu ka ji atụ m inedo anya efu usoro ụmụazị kịta ji anụpụrụ omenala isi ihe ọbụla gbasara ọdịnala ụdị esi anụpụ isi na ya ihe ọbụla gbasara eziokwu nsọpụrụ a na-anụpụ isi na ya ka m wee jụọ ọgụ kedu ebe ụgbọ bụ eje ebe ka ụgbọ bụ ndị eje makwana ha ma ha na ebe a na-eje n'ụzọ adịghị ana m ekwusikwa ya ike ana m ekwu ya na-ekwusi ya ike na-asị ife onye ma ya mara isi kotala ibu gbaa ya ife onye metalụ ya dịrị ya o metalụ buru onye kpatakwara nkụ ahụ sikwa mgbere bịarị ọrụ mgbere ahụ bịabarị ọrụ eziokwu ya bịabarị mana ana m ayọ ndị chi anyị na-efe ndị nna anyị mgbe ochie
ka ha biko chekwawa ụmụ ọgbara ọfụ anọ maka na mmadụ adarapụkwa n'ubi ya na olulu azụ chekwaba okwu a anaghị anụnwa ka m bịakwa na ịma na asị na okwu ekwe nkwa ibe na mme dịka okenye na-elofu ihe ma uche ya dị ya a nekwa ma na-agụ ọdụ nke ka m ka ọ na-ahụ nkwụ ọcha dị ihe a ụta n'iko ka mme na-agazi eme ịka na ya obere oge kịta anyị ka ya nọ nkata kịta ndị eji maka ha debe ya abịa ọ mụ na gị na ha nwa ga-eso wee kele oke anyị ahụ ya ebe a kịta nke ọ dị mma eweta iko eneta nya ma ọnọdụ kwa mma idebere ndị a ọ bụrụ na ọ dị ha ma gwa gị bụbụ ya ọ bụrụ na ọ dị mma edebere ha eweta iko ka m na-abịa kịta ka m jee bute mmiri ịkwụ aka Chimo, Nai, Chimo, Nai ogini, Neka, Nai, Neka, ọrụ kwa m ihe na-eme n'o, Nai ogini, Nai, Chineke mee, Nai, biko binizie bini, Nai emekwara m ihe Nneka, Nai biko nu, biko. Nai biko nu. Nai biko nu. Chineke nna m. Unu chọrọ ịgba ụlọ m ọkụ unu chọrọ unu gbuo m gbụsị ọbụla chifu n'igwe ọgụ na mgba n'ụlọ a ana m agwa gị na-agba egwu na-ahụ ọkpa gịrịgịrị na anụ ọgụ ọzọ gịnwa nwaanyị bịa EKWUEME ịmakwa na ịbụ nwoke
Ahụnna ada eji ike eso nwoke agwagokwe gị ọ dịghị ka ileta ya nwoke ma ị na-akpọ dị gị nwoke ma Ahụnna chee ka m gwakwa gị EKWUEME akụgbukwe